ikpeazụ n'uhuruchi Jesu kpọkọbara ụmụazụ ya n'oche nri anyasị obidi gbahọ o were achịcha nye ya ụmụazụ ya nyawa ya gọzie ya si ha rie na nke ha bụ ahụhụ iko mmanya juru n'ime ya gọzie ya si ha ṅụọ na nke ha bụ ọbara m ọ bụ ihe ọṅụṅụ mmanya dị ụkọ